ujolimo udeni bogidi afonjo awita okwa mona nwanne m onye nze nwa m obi n'ogidi egwu nwanne na nwanne na-asịrị m na egwu anatago n'ide mmiri maka n'ụwa bụ na ndụ ma emele enu emela na osi na chi adị mma ife ọbụla mmadụ na-emene n'ụwa ma o siwo na Chukwu Emmanuel Pitogo Aleliana Ujulima Ujulima enego manya n'aka n'imu omeze wenekwa anya n'aka ekpe ejego n'ụmụ n'iru jaka n'ija ka ekpe jezie chi ya azụ ọ bụrụkwa onye bụ ụzọ gbaba ọsọ tata anya na-ebu ụzọ agbalu ọ bụrụkwa onye gbalụ ụzọ wee jabịa anya na-akasi wee na-eleta ego na ndị agbata akụ n'ụzọ ụzọ nwaanyị n'ọbụrụ n'ụzọ nwa abụgo m ndị n'ụlọ nwaanyị ibi ọtụtụ arọ ma fe nwere m ofu nwa abụgo m ndị mụlụ ụmụ mụju nọ ma fafuru ego eji azụ nwa enu uwe n'osinachi onye Chukwu gozili onegoli onye uwe fiazila arụ na ndị dị ka ọ ga-eji na megbu ọgụ jebe Chukwu agbaka m mgba ji bụlụ ego niile ejiri ọmọzụlụ akpata ego ọ bụ na eji mọzụlụ akpata ego ndị obulu na ndị baro na afa ga-akasị enu uwe bụ aka na uche na onye welilile n'enu uwe n'oge nwe mmeli n'aka ji weta egwu izizi mụ na ndị dị amaka mmadụ achụ n'ụwa n'ike onye nze nwa m obi n'ogidi na egwu nwa n'ọkwa egwu nwanne na nwanne onye amụma Victor Nwabia nọzi Odenigbo nwanye ogidi nwere nwanne m Odenigbo enu ụwa na osinachi na onye Chideleze n'enu ụwa n'anya echi agbaka m mgba ji bụlụ ego n'ihe n'enu ụwa m ụzọ nwaanyị na ọ bụrụ ụzọ nwanne n'ụwa mmụọ ọ bụrụkwa onye bụ ụzọ gbajafịa n'enu ụwa nya na-ebu ụzọ elete enu ụwa na osinachi n'enu ụwa m isi Chukwu deleze n'enu ụwa na anya ga-echi eze onye amụma na ogidi Odenigbo nwanye ogidi ga-ekwula n'oge onye eze nwa m obi na Afonjo Awita nwa kalarụ na nwanne mmadụ abụrụ ọhịa ebe isi m ka nkwụlụ ọnụ m n'elu ụwa na-aga m agwa uwe okwu ụwa mụ na chi m dịba egwu ụba akala aka m onye eze nwa m obi na-aga m akọlụ gị akụkọ ka nkọlụ gị akụkọ ịmalị na o nwere ofu nwoke a na-akpa akụ enwebe mụ na akọlụ gị n'elu ụwa na ọ bụ onye obodo Ijije akụ enwebe n'ụlọ nwaanyị n'elu ụwa ma na ọ mụtara nwa o wejebe na alụsị onye n'ụwa weje wee yọba alụsị biko gị ga-nye m nwa n'elu ụwa na ọ bụ na inye m nwa ọ bụ na inye m nwa n'elu ụwa na aga m egbulu gị efi ọsụwa mbili nyezu n'elu ụwa alụsị wee bịa wee nye akụ enwebe nwa akụ enwebe wee chọba efi n'elu ụwa ma ọ furu ego efi ọ chọkata efi n'elu ụwa ma ọ furu efi ọ ga-egbula alụsị o wee kpọbụ ụmụnna faje wee tụbalụ maka na ụwa bụ nwayọọ nwayọọ ewetụlalụ wee sobe ụwa o ewe chọba efi n'elu ụwa nwanne m na afụrụ efi ma ncha ụmụnna wee tụbalụ wee sị ke wee tụ ụba efi ewe gbawa nwa dibịa si nwa dibịa bịa bịa wụbụ gịli nwa dibịa wee gbawa afa n'elu ụwa wee jezie wee gbasịa afa wee sị na aga akpalụ ewe gbawa anya balụ wee sị ka ewetu ụda efi n'elu ụwa ka eweta agbanwe efi n'elu ụwa ka eje ka eweta ọkụkọ weta ọkụkọ wee tinye na agbanwe efi welu ụda efi wee kechie ya wee bulu ihe wee jebe na alụsị gị bịa na anya bụla efi wee bịa
na-achọlụ ka egwefi n'enu ụwa na ọkụkụ na-ebe n'ime akpa ewe gbawa ọkụkụ ị na-ebe ka ọkụkụ ka ị na-ebe ka efi na ife bụbụ efi egbuela alụsị ọkụkụ wee gbaa onye efi alụsị wee tụlugo n'enu ụwa wee jee wee lie efi ihe maka na ụwa bụ akọnuche ka eji ebi ụwa akọnuche ka eji ebi enu n'eke ji wee gwaba ndị na-eti egwu n'ụwa nsi fesizi na ngọma acha na egwu anatago n'ide mmiri ụwa bụ akọnuche ka eji ebi ụwa onye eze nwa m obi n'ogidi maka na ụwa bụ akọnuche ka eji ebi ụwa emelenu emela na n'osi na chi adị mma ugochi na-elene ka ọ ga-eji chi eze onye eze nwa m obi enwene mmadụ abụrụ ọhịa isi gị bịa tụlugo ka itilegwo gị bịa gwuhogwo ịgba enuwa n'osinachi adị mma na ndị agbata akụ n'ụzọ nwaanyị nọbụrụ n'ụzọ nwa aga m eji maka na ego dị na bọọlụ si ka nje gbabazie bọọlụ aga m eji maka na sumudu nwere ego si ka nje boluzianụ dọkịta akala ka onye na-edu ya na nke Chukwu nyelu ụmụnne n'ụwa dị m mma onye ọbụla chọfọ ga-alụ na nkịta dịrọnụ mọni nọma ncha ọkwa ọnọdụ nkịtị ka nwoke na nwaanyị ji aba nọdụ na kubasịlị aka ndị oyibo ji wesi I do mind is a devil workshop ụfọyiyo na ya Chukwu kelu olise bụlụ ụwa biko ọ bụrụ na egwu bụrụ akalaka m Chukwu olisa biko na alụmegwu ọ bụ na mamazi fengalụ nnabata n'ibe nne m jekụbazụ ife ji uwe mmalụ ọgbarụ na ọkwa n'ịkụ azụ na ịlụ ọrụ ugbo ọ bụrụ na egwu bakalaka m Chukwu olisa biko kọpụta ife ka ndị na-esi m ngọ wekwelu na egwu anatago na ide mmiri ka ndị na-esi m ngọ wekwelu na anasịrị onye nwere igbo obodo ka ọnụ ụwa onye nze na-etisi egwu ike ode n'igbo nwanye ogidi na-eti egwu ị na-alụ ọlụ ugbo n'ọba ọlụ ị na-alụ ọlụ ọka n'ọkwa n'ọlụ ndị dọkịta n'ọkwa ọlụ ka fa na-alụ na ndị ọkaikpe n'enu ụwa na fa na-alụ ọlụ ife ọ bụ na ị na-alụ n'enu ụwa biko tinye obi gị na Chukwu sọ Chukwu kwe mmadụ agaba n'iru na o nwere onye nwe ife chi ga-abụ aka nji wee bido egwu ụmụnne n'ụwa si na agbaka m mbọ bụ na ego nni onye ndidi na-eliezi ugbo onye ndidi nya na-enwe mmeli enu ụwa si na chi adị mma ode n'igbo nwanye ogidi ọkwa ka o si mee mobịa nọzie onye nze nwa m obi n'ogidi ọkwa ngị si na onye nwere akọnuche ka ife na-agalụ n'ụwa maka na ụwa bụ akọnuche ile ọma ka eju na ji aga n'ogwu nne n'ụwa akọnuche ka eji ebi ụwa agbaka m mbọ ji bụlụ ego niile n'ụwa nọ na-esi na chi emela isi n'isi rabụ n'ọnụ na-enwere isi n'ebe ogidi n'enu ụwa ugochi na-elenye ka ọ ga-eji chi eze egwu ebe egwu nwanne na nwanne nne n'ụwa onye eze nwa m obi n'ogidi onye amụma Victor Nwabia nọzi ode n'igbo ogidi anwụne mmadụ abụrụ ọhịa osi nga si n'egwu anyị na-eti n'ọkwa na ide mmiri kolu na egwu anatago na ide mmiri ọ dịzie ke nwa mara edi ma na-enwe na edi na fa bụ nwanne Osina
diadema. Osina diadema. Osina diadema.